Igbo bụ Igbo ekele m unu. Kelee n'ibe na-emele unu ibe, kelekwa ebe unu na-emele ibe. Debas na ezukọ ka esi eli ọgazi ka nka eme gịnị atọtuo ngịga. Tupu mgbe ibe m chọrọ ikwu na achọrọ m ịyọ unu ayịyọ, onye ọbụla chọrọ ịgwa Igbo okwu biko na-ekwunye n'ọnụ Igbo. Unu mara atụ inu na-atụ n'inu, maka na abụgo m na o nwere ebe Chukwu bụrụ anyị bụ Igbo ọlụsị, anyị enwere ike ịgba izu ọfụma ezochie nye onye Igbo gịnị a na-akpa nkata taa tupu unu akpasị ya ibu na-ekwu apụgo na-abịa. Mana anyị nche a na ebe a ndị gọvanọ ndị ove mmanụ mee nzukọ weta motekwu, o nwere onye ma alụnị. Ọ bụ na anyị nwe omekwa anyị mee, ọ bụrụ ezigbo ibe ka ọ bụla anyị na-egere ntị ọfụma. Adị m arọ 73. Ife ụlọ bụ na onwere gọvanọ nọ na obodo anyị a na-atọrọ ọfụma bancha bido n'isi ruo n'onye bụ ọdụ. Maka gịnị? Ọ ga-eji anya anyị independence 1960 abago m secondary school. Ndị gọvanọ niile na ebe a taata nwere nọ ebe a bụ ọ ga na-ekwu ebe a ya na ọ bụ na ma na-akọ akụkọ Naijiria, ọ bụrụ ndị gọvanọ ga-akọ m ya ma ụmụ nwoke anyị na ekpugheli mba. Maka ebe niile m ga-akọrọ unu bụ ibe nji anya wee bụ ya na asị m na ọ ya adịrị unu ncha mma. Nwanne nya ka mmadụ zitelu m ive ebe a na-akpọ WhatsApp si m gịnị na nwekwa na onye na-akpọ m iyi si amụnwa si m nene ọ bụla eziokwu ovu onye na-eso na ya so na ndị na-azọ ka anyị nwere onwe anyị mere n'ọnụ ya kpọlide ebe m iyi si na onwere ibe ndị maka ndị Igbo na ma chọrọ ka ndị Igbo nwere onwe bụ na m ibe na-abụ niile a na-ata ndị Igbo na onye enye m nwere ibe o kwuru erike. Mụnwa ama eje ekwulu ogbu ebe savi ya maka na ọ ya bụ ụmụ mkpali ọ mara ibe na nwata ka ọ ga anyị n'ụlọ ọgwụ akara ọnwụ ya ọzọ ege-emie ntị ọzọ. Ibe nde na Facebook, o nwere ibe nde na Facebook eri ndị wee mara ibe. Onye chọọ ka m kwuo okwu ọ bịa be mmesi ebe interview ebe sọrọ ya oje ebe n'anya ma Facebook ma military ka ebe ụ na-akpọcha Instagram military ebe na o nwere nke nọ n'ime ihe ibe niile a na-ede na m na ya atụ inu n'ebe a na nwere nke m na-eme ndị na-eme ya sị mba daalụ nwere onye sigo na m nọ na nga wee de ya na ana m ekene unu. Egbugo m Igbo 5 na Facebook na si n'obodo oyibo eji obodo oyibo si n'elu daada nwụrụ n'ebe ebe unu egbuzine m na ma ama anwụ n'ike. O nwere onye ejide mụ na nwunye ya uche unu dị ya onye a si na nwere ibe ndị na-ewute ya kwuo na mbụ traitọ ọ dị mma, na mbụ furu ọ dị mma, na mma emesie libe nsị ka Kenneth Okonkwo si ya daalụ mụ ka ọ gbadoro ibe niile a mụ Peter Edochie a sị m ya daalụ. O nwere ibe mma agwụ ya gwara m ekwu obere okwu. Kedu ebe bụ obere okwu a na-ekwu? Biko onye bụla bụ onye Igbo chọrọ iji akwụkwọ jeka n'akwụkwọ ọfụma. Ụmụaka anyị na-ekwughela ebe a emejọbari nne ibe ma na-eme bụ ibe ziri ezi maka na enulirego anyị n'obodo anyị nọ na ya nune anyị ebe a na-alụ agụ anyị wee na-ekpe ekpere ka anyị nachiri ebe a na-echi ọzọ. Maka gịnị? Ọ dị be oke dịkwara ebe ogene ọ dịla isi mma ọ dịla agụba mma. Chukwu ekego anyị bụ ndị Igbo kee anyị ọfụma, mana anyị ama eji aka anyị na-akwatu onwe anyị na-akpali onwe anyị. Apụtazịa tata ọnwa ibe na-eme n'Ogun steeti ndị Igbo ndị ọzọ agbachi nkiri na o metụtabara n'arụ ọ bụla ibe na-eme kịta. Kedu ibe na-akpata ya? Amaghị ekwu okwu. Emejogo anyị ụmụnwoke anyị na-agbakiri ya na nọsị ya n'obodo oyibo na-eje ozi si Chukwu biko tinyekana anyị ọnọdụ anyị ka sọsọ anyị na ọlụ onwe anyị.
na-emesighị anyị ike rinne ọ dị mma mana ọ na-adịkwa mma emekete agwa ụmụaka mekene na ya etu a na ibe nchọpụta bụ na oge ọbụla a gwara ụmụaka mekene wee chigharịa ọba mmadụ iyi unu akpọgo World Igbo Congress iyi unu kpọọ ọhaneze iyi unu kpọrọ nna ya nwodo iyi unu tilekwere mmadụ ibe unu gekene dị ntị unu kpọọ ndị gọvanọ niile iyi anyị nwa bụ ndị tụrụ ime unu akpọrọkwana ka anyị si wee kpọrọ nna anyị anyị akpọrọ nna anyị iyi ife ọbụla mmadụ na-eme na-ene na nna ya ọ na-ejetekwa n'aka onye si na ya nọ n'obodo oyibo na Ireland wee na-akpọ Peter Edochie iyi kedu ife bụ iwu ya ọ mara ife dị iche n'ime landmass na landlocked ọ gụsịa o nwere oge ndị Ugwumbịa bịa ajụ m ajụjụ olugo arọ ịtọ gara aga si m biko kedu ife nlo maka mgbakiri na ụmụaka anyị na-agbakiri ya na maka anyị ma ichebe ọnwa anyị osi ya na ya akakwa mma ka anyị na ndị nni anyị na-aba lụrụ ọgwụ bụsị ndị agbata obi anyị ka anyị gbakọọ aka wee na-eme ibe ka a ga-aga ọ bụ na-emesiasị anyị ọ dị mma nọzi ya n'ọnwa unu anyị bụ Igbo na-azụ abịa anyị mara na ọ bụ na anyị atụwa ibu tụbata ibu anyị ejezi na mmiri dị na Calabar wee bubetie anyị ede na mmiri dị na Port Harcourt maọbụ anyị eje na mmiri dị na Warri maka gịnị ebe anyị na anyị nwa bụ ndị Igbo o nwero mmiri gbara anyị okilikili ọ bụla eziokwu ebe a ka Peter Edochie ebe a ka nwatakịrị na-akpọ m iyi olu ebu onu abịa kpọlide m iyi o nwasị ya na ọ ga-adịrị ya mma nwa m eje kpọbụ ya iyi mma agwakwu ya ebe ọbụla mana ọ ya aka mma na oje gụba akwụkwọ ebe ọbụla ọ n'obodo oyibo ife ọbụla oyi ekwu nye ekwuzi n'ihe n'oyibo na oyibo ekwerie ya kwubeke n'ihe n'Igbo ga-ekwe onye ọbụla aghọta ife m chọrọ ịgwa unu pee mpe unu nwa bụ ụmụnwaka anyị na-agbakiri ala jisi n'ike ma biko onwe ka esi kpọọ unu ka ajụọ unu ajụjụ unu ezigazina ụdị ndị a na-ejere akwụkwọ na-amara ife dị iche n'ime landlocked na landmass ọ dịkwa n'iche maka na ọ bụ na unu amara ife unu na-ekwu ndị ọcha wee na-ege unu ntị unu nọ n'ebe unu nọ na-agbakiri ya na-akpọ anyị ncha iyi ọ gwara mmadụ ịkpọ nne ya iyi ka ọ bụ onye ọbụla na-akpọ nne ya iyi ada ejeta aka ka m nwere obere ilu wee kụziere unu ife nke mbụ nwa egwu gbuo ekpere n'ala nwanne ya ala na nke mbụ nke ịbụọ nwatakịrị na-akatara arụ wee chọba ife mee nne ya eme nye nke ịtọ nwatakịrị kpuo nne ya ọkara akpa mụọ ichie ya anya Igbo ka m na-asụ unu onye ọbụla ma ife ya na-ege ntị ọ bụrụ unu meghe ọnụ kwuve ka unu ga-esi wee nụ ọgụ na-ekwughị n'oyibo unu kwụsị ebe niile a ndị niile ọ bụba ka unu na-akwadela aghọta ebe unu na-ekwu ogezinuche unu enwere unu amara ife na-ege ntị ọfụma onye ọbụla chọrọ ịnụ ọgụ nwere ife ọ na-ebu n'obi wee kwado ya akwado ọ ma emeghe ọnụ ya ka mmadụ mara ife o ji wee chelie unu ala atazina anyị unu chọọ unu kwadela akwado ka unu kwado ebe ọbụla chọrọ ime anyị unu na-emie unu asa na ọnụ na-asị na ebe unu chọrọ imenụ anyị ri nne o nwere onye Igbo dị ndụ tata na mmadụ naanị emesi anyị ike n'obodo anyị nọ ya o nwere ibe anyị na-emere anyị ọ bụrụ ọkwa ka a na-enye anyị enugogo anyị n'akụ ọ bụrụ ụzọ ka a na-alụ anyị ọ bụrụ akwa mmiri ebe ofe n'elu sikwu apụ nwekwuru ma na-asị m na ebi na-enwere ọdụ ochie na-achụli ya ejiji jisi na ike na ọgụ unu na-anụ unu akparịzina nne unu na nna unu ka ndụ unu wee too ogologo ka ebe a unu na-agbakiri ya na ya ka o wee nwee isi ekene m